Chineke agozikwa ndo goziga. Obara ge yani. Atinga sikwa na buda ka ba no bo kra. Ashi make le ndere mana ko. Oja wa bo ki hu asha. Ewe bana woke enwe dike ne. Ajo. Ija. Kama na diko wala jana ndo ga sa ko do mo namba. Ejo kwa mabel. O mama bela. Anya so chila. Bongo bala bedon. Ima show were ndeji nko wa. Itelu were ndije ko karaka. Atinga boya bedon na bro. Enyi mo were ndeji nko wa. Itelu were ndije ko karaka. Were ndeji kuti. O were ndeji nko mama mu wa show were ndeji kuti. Andeje mebo woji o. Ejoku anwo kando shima. Shakama. C-A-H wego C-A-H wego Pudi Eje mebo woji Ezoku anwo kando shima Shayama Haji fule Joseph meke kwalo Okraka Onyele giga Leke leke gromande jimo Ebu onyele giga Chairman and chief we Executive officer Jesse Ikaho Damanu melegio Jesse Ikaho Jiso ugo Okrobia na mumeje monuo Wafa nambara Atinga mapori ala nejimo Lola deze kwanu Ngoze kwanu wanyo marema Ezi ne South Africa Bia dola Ezi ne South Africa Chief Sameselenu sundu biso suji Chendo one of Ikenduru Chendo Tuoja na so na diala o Igbo State ye na nune mwenye kamarema Federal Permanent Secretary Okrobi Ikenduru meja bao Inokwa na la Achunga ue Tade bro lage mma Okoro mpiri Onyama Yase na ndije kukaraka Chief Francis Iwowe Ikemba nnem Ogarege mma Ikemba Eze chukwu chili Ikemba Omepuru onyonara Eze chukwu chili Oke nwanna mbise o Mekelege grumome nwannem Eke Donero Ofu Lagos Ibia dola yare lage mma Owe ya uchama si Club Scandals Donero of Washington DC Ezi oyisungu Of Mbise Mekele nwannem Wachukwu medese gbogbo Sa ugoremi iberi Nwafu mekune ngọkpala yi Ọ kajara kaja Ezugo nna ya Nwafu mekune ọbịa ngọkpala yi Omudo USB Omudo Ikaraka Okele na mbise o Atinga makama woke marema Oya uchama CEO Royal Atinga International Royal Industries Limited Comfort Acquisition and Estate Management Ekajara kaja Okrobengo bala mekelege groma Onyama na US Ougo Omeme wani shime bole Sa yema ibe Tinga boy akoma na umunnem Wajine mene Nkengu wonu bomini Enyi mbise shinkelegio Ome wane nanu nolum The People's Chairman of all chairmen In Los Angeles California Ome puro nyonara Ome wano udio Managing Director Emichi Healthcare Kaja Management Ome wane negade Always o yisungu mbise Chief Conrad Siwa Mamoro Anyone of mbise You too much Ikajara kaja Ulo chima Chief
Chima Emos Chima nnem Chiro zo one of mba Ebanye jame ya ka ọnụ Chairman CEO Ebanye jata na so karaka Alo were anyị yo Ya dola nwoke ọmare ma iso nde manya Ulo Chima multi-purpose resources Awe mi fene mena lo were anyị Wafu mo parama Obama umeza Ebe ya tapo tankio Wala nazi Amikwa ka ọnụ Kajara Ulo Chima Rokuma Achiri jinjama Ulo Chima Rokuma Atinga mejema na leze bogo Meje kotolo kena muguo Meje monu woko marema Ezurumesu Chifu Patrick Iwu Ezurumesu Ambisa nye negade Chairman na Chief Executive Officer McFin Investment Limited Koko makaraka McFin Oil and Gas McFin Electronics Limited Traditional Prime Minister Mekwabao Igbo Nachi Autonomous Community Kwa Mekelegi Igbo Pili Kwa Makalolo Stella Chekodi The Medical Practitioner Udozia Kesimesi Too much Imasho were ndeji nkowa Itelu were ndeji karaka Aye Atinga boy Adadona bro were ndeji karaka Imasho were nwoke Umelu wa wedike Ewere nwoke Ewere dike Ande ndako Umunnem Jay Ande udike Abiado meme Dedeledu Abiado meme Ebo bule sheki mao Ndende horomanya mekele mo Horomada High Chief Conrad Zimwa Bamoro Any one of them be said Chairman and Chief Executive Officer Konako Holdings Nigeria Limited Inokwa California Ome wanne mwekade Tumano ya sungu Sungu wome mana mpise Omano ya sungu Asungu wome mana mpise Oje mena dola Sungu wome mana mpise Oje jikashe mene na moji Asungu wome mana mpise I know this man no way geri ready Sungu wome mana mpise I know this man no way ga barabao Asungu wome mana mpise Oda puta pasolo Okulo makasiya Numo kane Mekelegi Ome wanne Omedi benibe Lolo kikwanu Igolo remo Hey Igolo wanyoma Atireji na emanu nonu Kimacha maneja mau Ayuga mumu wanyi Igadika reji na Lolo Unye sungu Susu Susu Oli Prince Mandeble Sima New York Welcome me one of them be said Welcome me na nunolum Tinga wama mekelegi yo Onye nabo were kojeme Tilo na nunolum Omano ya o Ofoya na call attention Omi kuku neri nkuku o Ofoya na call attention Importer and exporter Ofoya na call attention Ima New York Incorporation Ofoya na call attention Asingi kelela mori akugo Ofoya na call attention Listen joy for madu wama Ofoya na call Odi beze attention dia Ele buke bola mehie Ewere tejego Yadola Ima New York Kajaka karaka Kedu kwanu maka Sa Peter ko The golden boy na mbise Onye Chairman CEO Intab Emperor Limited Woke PJ na charge mo Always you sungu mbise Too much Oji bote mogo Obiada Sa Peter ko Mekelegi Obiada kempu na meme wanne Isonde tolo tele no wata Karaka pompi Onye sebe kekwe sakuo Osina nwata turu go ya tinga makwere na woko mare Igala Isonde huru manya Shekwa mnyaga shela go Meji Ewere tejego karaka Suma
Mbise Atinga Woma oke nna m ukwu a Chairman and Chief Executive Officer Afio Technicals TH Ugbo always so yisu Engineer Victor Le Oje bazoka bịa dọla Tumaya Oje bazoka bịa dọla Onye se meke kwesa kuo Oje bazoka bịa dọla Engineer Victor nanu n'olum Oje Sa Victor nwokoya TH base mama Ọ ga-adịrị gị mma chai Ojidole Bongo Oje bazoka bịa dọla Oje jidole pịara ụma Oje Aya bazoka hụmụ bịa dọla Ebe ijije mpigeri ya kola gị Oje bazoko nama Kelela Moria Kugo Nwanyị ọmarị mma o Princess ye igolori mma n'ije adị Ma ụrụla ma fumo Mama nna m egwu mo Spray me some dollars Igolori mma na anụ n'olu Oh princess Ayo lady Mejebe na leze wo Ọkọtọ loke nna m kwuo Waji mere se bobo meje mo mi le wata Ai chifu Victor Wire Gini ka nwanyị na nuno lumo Oko mara mma Omero anawo mama Nna nyere ugo nne m Ewu ibia dola ya rela gị mma Ebe jinye m kigeri akọla gị akọ Kedu kwanu makori akọ gị Ebe jinye m kigeri akọla gị nụ na Lolo nke Chinyere Adoma Atinga Woma nwa wegwa Nwire Lolo Rock Ngosi kwesa nwa wegwa ọmana o Lolo Rock ma Victor Mwira bịa dọla Ai chifule Ai chifu Victor Mwira bịa dọla Ishi m kelela gị nwanne gị o Victor Mwira bịa dọla Amụka mana Ai chifu Ịbịa dọla ya rịla gị mma Amụkama Idu Victor nwanne Mwira ofesi bịa awọ dọla Awọ mma Ai chifu Victor Mwira bịa dọla Kedu kwanu maka lọlọ gị Lọlọ Ngozi Mary Ann Amụka mana Ịmasho nwere ndị ji nkụ ụwa Ike Sulepe Ae Atinga boya bịa dọla bụ Enyi m nwere ndị ji nkụ ụwa Ike niile Nwa were shọ Ai so na ndị ji ego Ịmasho nwere nwoke Ume n'ụwa nwee dike Masho nwere nwoke Ọtụmụkweje m udo Onye ọwụ onye ka nna akpọ Akamakọtụmụkweje m udo Sadida kusi nanu n'olu Atinga Woma nwa wegwa kpọmana Agalari melu washama gbama Nwa wegwa yokwa yo Ọtụmụkweje m udo Importer and exporter Managing director Ọtụmụkweje m udo Dinko Industries ọwụ gị Akamakọtụmụkweje Onye mma Philanthropist ọwụ ugo Ọtụmụkweje m udo Bịara N'ụlọ gị kwanụ Kechi nyere nwanyị ọmarị mma Nwanyị mma zuru eruo Bekele iwu nwanyị ọmarị mma Obi Kolonel O so na ndị je nkụ kara Tinga boya kpọmana Enwere ndị je ego kara aka Ịmacha nwere ndị ji nkụ ụwa Ichelu Enwere ndị je ego kara aka Enwere ndị je ego kara aka Onye bụ chief Imanwo Ọwụ gị wụ our able honorable Enyi commissioner ọha nke ngọkpala Commissioner of Agriculture and Mineral Resources Omenne ji mekele gị gụrụ ma Tinga boya ma kpọ Wawe gwago Ịnụna Otimbu eme Racheghị ya hụna Enyi m onye ije haɗa ma Atinga Woma chọrọ ewuola m ugo ngọkpala Abangọbala bịa Isi dọla pamba Ebe m shifu ugo Ebe m shifu dị iche Ife kele ndị mụrụ Abangọbala Bịa dụọla Enyo ndị ngọbala bịa dọla Eji m anya Atinga Woma họrọ kakaraka Ala ngọkpala enye ọha owogo Ịma nne m lee Mekele ndị dị mma Mekele ndị ga nwere mma Ndị ga nwe seri aṅụ Emewe awamego abọ Honorable Charles Nwabara bịa dọla Ebu membale Enyo ndị ngọbala bịa dọla Ebu member representing Ngọkpala Local government ọwụ gị ọ
Pita okorobịa ụmụnwa mekele gị nne gị na gụrụma isokwanụ ndị ene hụrụ manya ngọkpala mekele nna m wo anyị chifu mejemonuwo ọrịa mgbe m na chi ngọkpala ya na n'olu m afọ ngọkpala anyị onye niile jọkwa m ụla ịga abọ ya elila ụmụnne m ije nọ m ukwu ewe ọpụta ya I can never hustle till infinity. Sabasko John Bekele Groma onye bula nwanne m ịbịala PHP zibiala okorobịa mmanụ ụmụ ngọ ma Atinga boy ma bọ JP Rapid Flex Nigeria Limited Eko ije nọ mụ chiwo ghachie mụ malama ọ bịara ije mụla Kelebe, Sangiriba, Alibankiri na mụ Yankiriba, begide Ije, O ruola. Yakantebo, Kiribantiri Yankalaba, Injekwa Ades Hatuku, Beach Nigeria Limited Keleba, You go chukwu too much